Onye bụ onye Igbo amaghị asụ Igbo bụ anụ ọfịa. Anụ nọ nne bụ capital anụ ọfịa. Nna eburu isi ndị anụ ọfịa. Onye iwe na-ewe ya bịa ma amụọla. Onye mụtara nwa ebe ọ sọrọ mụta nwa ahụ, ekụziri ihe Igbo, efu nwa ahụ n'anya. Ụfọdụ n'ime ha amadoghị ife omiri ife ọ pụtara. Ị nwere ike sụrụ nwa Igbo ka e class nọ na ya amụọ nne nne ya sị, "He doesn't understand Igbo." Otu enyi nọ promotion ụmụ nọ amaghị ife ncha ncha. Amụrụ m ada m nwaanyị na Amerịka oge m nọ Harvard University. Onye na-eku ya n'owu onye Irish, ma before o ruo, tutu o ruo afọ 2, amarago Igbo, maka na anyị tiri iwu na nataghara n'ụlọ.